Ka Jehova Chineke gbaa gị ume, ndị ọma na-ege ntị. Taa n'ebe ntụgharị gị, anyị ga-aga n'iru ilebanye n'isiokwu m nke akpọrọ nwaanyị nọ n'akụkụ olulu mmiri. Dịka nwaanyị ahụ nke nọ n'akụkụ olulu mmiri, Jizọs zutere ya site na mkparịkọta ụka ha abụọ. Ndụ nwaanyị ahụ gbanwekwara, o wee bụrụ onye na-eso ụzọ nke Kraịst. Otu a ka ọ ga-adịkwa n'ime ndụ gị ma ọ bụrụ na ịzụta Jizọs taa. Ugbu a gee ntị ka ị nụrụ nke a. Dịka ị na-akwado, ka Chineke gbaa gị ume n'aha Jizọs. Amen. Taa, n'usoro ọmụmụ ihe anyị mmadụ ndị zutere Jizọs, anyị ka na-agakwa n'iru n'isiokwu ahụ nke anyị kpọrọ nwaanyị onye nọ n'akụkụ olulu mmiri. Chetakwa na ọ bụ n'oziọma Jọn isi 4 malite n'ahịrị nke 1 ruo na nke 30 ka anyị na-ewere ihe ọmụmụ a. Ọ ga-amasị m ichetara anyị na nnọkọ anyị n'oge ikpeazụ na anyị hụrụ Jizọs nakwa nwaanyị Samaria onye o zutere n'akụkụ olulu mmiri nke Saika. Jizọs mere otu ihe nke dịkarịsịrị oke mkpa n'oge niile nke nzute ya na nwaanyị a. Dịka ya na nwaanyị na-akparịta nkata, ọ malitere ịbata n'ime ihe banyere ndụ nwaanyị a, ma ọ dịghị mgbe ọbụla o mere ka ọtụtụ n'ime anyị si eme taa. Ọ dịghị mgbe ọbụla ọ tụrụ ya aka ma gwakwa ya ka o si bụrụ onye mmehie ya kachasị. O tirighị ya mkpu, ọ kpọrọghị ya banye na njem nke ikpe ọmụma nke ime obi. Naanị ihe o mere bụ ịjụ ya ajụjụ. Nwaanyị a zakwara ajụjụ a n'ụzọ na-enweghị ihe ọzọ fọdụkwara ka Jizọs kwuo. Ọ kpọtere akọ na uche nwaanyị a site naanị n'ichetara ya ihe. O chere ya mmehie nọ n'ime ndụ ya n'iru. Site n'ajụjụ ndị ọ jụrụ nwaanyị a ji aka ya ghọta onwe ya. Ọ ga-amasị m ka anyị gụọ site n'ime akwụkwọ nsọ anyị ahịrị nke 14 nakwa nke 15 nke ebe ahụ anyị na-agụ n'oziọma Jọn isi 4. Ọ sị, ma onye ọbụla nke ga-aṅụ mmiri ahụ nke mụ onwe m ga-enye ya, akpịrị agaghị akpọ ya nkụ ma ọlị ruo mgbe ebighị ebi. Kama mmiri ahụ nke mụ onwe m ga-enye ya ga-aghọ n'ime ya isi iyi mmiri na-asọpụta rie nne ruo ndụ ebighị ebi. Nwaanyị ahụ sị ya, onye nwaanyị, nye m mmiri a ka akpịrị wee ghara ịkpọ m nkụ, ka m gharakwa isi n'ogologo ụzọ niile bịa ebe a isere mmiri. Jizọs sị ya, nke a bụkwa ọtụkwa dị na ya. Ọ sịrị ya, nwaanyị, aga m eme nke a, ma mbụ nke a ga-abụ emume dị oke mkpa. Gaa kpọta di gị. Ọ bụ na ọ gara amasị gị ịhụta ka iru nwaanyị ahụ dịrị mgbe Jizọs gwara ya nke a, gaa kpọọ di gị. O wee zaghachi ya n'ụzọ nke ọsịsa iru abụọ nke anyị na-ahụ ụbọchị niile gburugburu anyị taa. Nwaanyị ahụ sịrị, enweghị m di. N'ezie, nke a bụ 20. O nweghị di, nke a bụ ezie, ma o nwere 5 naanị ya. Jizọs wee chee ya nke a n'iru ma sị ya, ị kwuru nke ọma sị enweghị m di, n'ihi na ị nwewo di 5, ma onye ị nwere ugbu a abụghị di gị. Nke a ka ị kwuru n'ezie. Ugbu a chetakwa, Jizọs ezutebeghị nwaanyị a mbụ. Nwaanyị akwa aka ahụbeghị Jizọs mbụ n'ime ndụ ya. Ọ maghịkwa onye Jizọs bụ. Ma Jizọs na-abata, ha na-amalitekwa ịkparịta nkata. N'otu ntabi anya, Jizọs na-agwakwa ya otu ihe nke na ọ dịghị onye ọzọ ọbụla maọbụ na-adịghị ụzọ ọbụla mmadụ ọbụla pụrụ isi mara banyere ya ma ọ bụghị ma onye ahụ ma o si n'obodo Saika. Ahụrụ m okwu Chineke n'anya nke ukwuu. Nwaanyị a kwuru otu ihe nke dị omimi mgbe Jizọs gwara ya nke a. Ị hụrụ nke ahụ? Akwụkwọ nsọ sị, nwaanyị a sịrị ya, onye nwaanyị, ahụrụ m na gị onwe gị bụ onye amụma. Nke a dị ebube, ọ bụghị ya? Nwaanyị a na-abata ugbu a n'ime mkparịta ụka a. Onye nwaanyị, ahụrụ m na gị onwe gị bụ onye amụma. Amaghị m ihe mere o ji nwee echiche nke a. Ị pụrụ iche banyere mmadụ onye na-amaghị onye ọ bụ ka ọ na-abata ma malitekwa ịkọwasị ihe nzuzo niile nke ndụ gị. N'ezie, nke a ga-eme ka ị chọọ ilezi anya. Nke a ga-eme ka ị chọọ ezi nlezianya. Nke a abụghị echiche na-akasi obi,
ma ọ dịghị mgbe ọbụla ebumnobi Jizọs bụ ime nwaanyị ihe ọjọọ ọbụla. Naanị ihe ọ na-achọ bụ inyere ya aka, n'ihi na tupu onye ọbụla abịa n'olulu mmiri nke onye nwaanyị Jizọs Kraịst, mmiri nke ndụ, ha ga-ebu ụzọ chee mmehie nke dị n'ime ndụ ha iru. N'ezie, ọ bụ nwaanyị a ka ọ dịrị ugbu a ịghọta n'onwe ya na ya bụ onye mmehie, na ya chọsikwara onye nwaanyị Jizọs Kraịst ike n'ime ndụ ya. Mgbe ahụ o mere otu ihe nke bụ ụzọ ọtụtụ n'ime anyị ji azaghachi nye ihe n'ụbọchị ndị a. Mgbe Jizọs gwasịrị ya ka o jee kpọọ di ya, ma gwakwa ya banyere ọtụtụ di ndị ọ lụrụ, mekwa ka ọ mara na onye nke ya na-ebi ugbu a abụghịkwa di ya, nwaanyị ahụ sịrị, eche m na ị ga-abụ onye amụma. Ị na-aghọta ihe na-emebe a? Nwaanyị a na-agbanwe isiokwu a. Ịhụtawo nke a n'ahịrị nke 20. Enweghịzikwa mkparịta ụka ọzọ banyere di maọbụ mmiri. Nwaanyị a sịrị, nna anyị ha niile kpọrọ isi ala nye Chineke n'ugwu a, ma unu onwe unu sị na ebe mmadụ na-agaghị ịkpọ isi ala nye Chineke dị n'ime Jerusalem. Kedu ka nke a siri gbasa okwu abụ jee kpọọ di gị? Kedu ka nke a siri gbasa okwu abụ ịlụwo di ise onye gị na-ebikwa ugbu a abụghị di gị? Nwaanyị agbanwere isiokwu a wee banye n'ihe ọzọ. Otu a ka ndị mmadụ na-eji agbanwe isiokwu ịbanye n'ihe na-enweghị isi n'ọdụ mgbe ọbụla na-ewetara ha nsọpụta. N'itinye ya n'ụzọ ọzọ, gịnị ka nwaanyị a na-eme? Nwaanyị a na-abanye n'akụkọ nke okpukperechi dịka ọtụtụ si eme taa. Mgbe ọbụla ị na-achọ ime ka mmadụ bịaruo nso n'ebe ọ ga-ahụta mmehie ya, ha na-atụgharị ya ma chọkwa ka mkparịta ụka a ghọọ mkparịta ụka nke ihe gbasara nzukọ nakwa ụkpụrụ nke nzukọ. Ha ga-ajụ gị, kedu ihe ndị nzukọ unu kwenyere na ya? Gịnị bụ ihe ozizi unu? N'ihi na ha na-enwe ekpomọkụ nke obi nke na-ere ha. Nke a bụkwa ezie, n'ihi na ọ dịghị mfe mmadụ ikwu banyere onwe ya mgbe ọ na-enweghị Kraịst. Ugbu a ha banyere n'okwu banyere okpukpere. Jizọs etufughịkwa ajụjụ ya. O soro ya na mkparịta ụka nke okpukpere a, ma n'ime nke a o mere ka ọ mata ebumnobi Chineke n'ihe niile. Ọ gwara ya na ofufe aghaghị ịbụ n'ime mmụọ nakwa n'eziokwu. Ofufe abụghị okwu banyere ndị Juu maọbụ ndị Samaria. Ọ dịghịkwa ebe a rụrụ ụlọ si na ọ bụ naanị ebe ahụ ka a ga-eme ofufe. Ofufe bụkwa ihe Chineke na-achọsi ike. Jizọs jiri obi dị umeala kụziere nwaanyị a ihe ndị a niile. Nwaanyị a nọrọ iru na iru ya na mmehie ya, ma ugbu a ọ na-edo ya anya. O nweghịkwa ajụjụ ọzọ. N'ikpeazụ, n'ahịrị nke 25, anyị hụrụ okwu ndị a. Ọ sị, nwaanyị ahụ sị ya, amatara m na Mesaya na-abịa, onye a na-akpọ Kraịst. Mgbe ọbụla onye ahụ ga-abịa, ọ ga-akọrọ anyị ihe niile. N'ezie, nwaanyị anụwo banyere ọbịbịa nke Mesaya, ma Jizọs na-asị ya ọ nọ ya ugbu a. Ọ sị, mụ onwe m nke na-agwa gị okwu bụ ya. Ha, mụ onwe m nke na-agwa gị okwu abụ m Mesaya ahụ. Ekwekwala ka ndị ama ụgha ghọrịa gị site n'ịgwa gị na onweghị mgbe ọbụla Jizọs sịrị na ya bụ Mesaya, n'ihi na ọ bụ ihe ọ na-ekwu n'ebe a. O kwukwara ya n'ọtụtụ ebe. Jizọs enweghị mgbe ọbụla ọ gọnarịrị onye ọ bụ. Jizọs bụ Mesaya. N'otu ntabi anya, nwaanyị a, onye eleghị anya amụrụ ya n'ezinụlọ ndị mara Chineke n'otu ụzọ maọbụ nke ọzọ, onye maara ọtụtụ ihe banyere ofufe, ọ na-eguzo n'iru na iru ya na eze nke ebube. Ọ na-eguzo n'iru na iru ya na Mesaya, onye bụrụ amụma banyere ya n'akwụkwọ niile nke agba ochie. Jizọs wee sị ya, mụ onwe m nke na-agwa gị okwu bụ ya. Hụta ihe mere. N'ime otu mgbe ahụ ọ na-ekwu nke a, ndị na-eso ụzọ ya batara. Ha jere igote ihe oriri. Ihe niile ndị a mekwara mgbe ha na-anọghị ya. O wee ju ha anya na Jizọs na nwaanyị a na-ekwurịta okwu. Akwụkwọ nsọ sị, ya mere nwaanyị ahụ rapụrụ ite mmiri ya wee chee baa n'ime obodo. Nwaanyị a jere ma banye n'ime obodo, chịkọtakwa mmadụ niile, sịkwa ndị ahụ, bịanụ lee otu nwoke onye gwara m ihe niile mere. Onye a ga-abụ Kraịst ahụ. Ị hụrụ, nke a bụ ajụjụ.
ọ jụkwara ajụjụ a n'ụzọ ihe ọ tụrụ anya n'aka ha bụ ee, n'ihi na ọ jụrụ ha sị, onye a ga-abụnụ Kraịst ahụ, ọ bụghị ya? Onye a ga-abụnụ Kraịst ahụ? N'iti ya n'ụzọ ọzọ, mgbe Jizọs sịrị ya, abụ m Kraịst, nwaanyị Sameria kwenyere ya. Ọ laghachikwara n'ime obodo ma kpọkọọ ndị ikom niile nke obodo a. O kwupụtakwara n'iru ha na Jizọs bụ Kraịst. Nke a bụ ihe ị nwere ime iji ghọọ onye nke Kraịst. Ị ghaghị ite mmehie gị iro, ịtọgbọrọ n'efu gị na enweghị Chineke gị. Mgbe nke a gasịrị, ị ghaghị ikwupụta n'ọnụ gị na Jizọs bụ ya bụ Kraịst ahụ. Nke a bụkwa ụzọ esi aghọ onye nke Kraịst, site n'ikwupụta na Jizọs bụ Kraịst. Akwụkwọ ndị Rom isi 10 ahịrị nke 9 nakwa nke 10 siri otu a tinye ya, ọ sị na ọ bụrụ na ị ga-ewere ọnụ gị kwupụta Jizọs na ọ bụ onye nwe anyị, ọ bụrụkwa na ị ga-ewere obi gị kwere na Chineke mere ka o si na ndị nwụrụ anwụ bilie, a ga-azọpụta gị. N'ihi na a na-eji obi kwere ruo ezi omume, a na-ejikwa ọnụ kwupụta ruo nzọpụta. Kedu ka mmadụ si aghọ onye nke Kraịst? Ọ bụ site n'ikwenye na ha bụ ndị mmehie, na ha na-atọgbọkwa n'efu n'ihi enweghị Chineke pụrụ ime ihe niile. Mgbe ahụkwa ha ga-ekwupụta na Jizọs Kraịst bụ onye ahụ, onye bịara n'ime ụwa iwepụ mmehie nke ụwa. Ha ga-akọrọ ma nabatakwa ihe o mere ha n'ime ndụ ha. Ọ bụghị naanị na nwaanyị a kwupụtara, ma ọ gbanwekwara ndụ ya. Naanị ihe masịrị nwaanyị a ime na mbụ bụ ije dọrọ mmiri n'olulu mmiri, gboo mkpa ndị dị ya n'ezinụlọ ya. Ịdọrọkwa mmiri ka ọ na-eme n'ehihie, mgbe ọ maara na enweghị ndị ọzọ ndị ga-anọ n'olulu mmiri ahụ, n'ihi na ọ chọghị mmekọ nke ya na onye ọbụla. Eleghị anya, ihere na-eme ya n'ihi ụdị aha nke o nwere n'ime obodo. Ọ chọghịkwa mmekọrịta ya na onye ọbụla n'ihi ihe ihere. Ma n'otu ntabi anya, anyị gụrụ na nwaanyị ahụ rapụrụ ite mmiri ya ma jee baa n'ime obodo. Si ndị ahụ, mmadụ ole n'ime ụlọ maara na mgbe mmadụ chọtara Jizọs n'ime ndụ ya, ihe niile na-agbanwe. Usoro nke ọdịmkpa nke ndụ gị na-agbanwekwa. Na mgbe gara aga, i chere iru n'otu akụkụ, n'otu ntabi anya kwa, mgbe Kraịst batara ma nye gị mgbaghara nke mmehie gị, ị na-amalite ịnụta ụtọ nke ọṅụ nke nzọpụta gị. Ihe mbụ nke na-akụkwa gị agụụ ime bụ ịgba ọsọ ma kọkwara onye ọbụla nke ị hụrụ. N'ezie, ị na-achọ ịgbagharị ma kọwara ya mmadụ niile, bụ ihe na-anwapụta ọṅụ nke na-anwapụta n'ime obi gị. Ọ na-atụ m n'anya ọtụtụ oge mgbe Jizọs ga-eme ihe ịrịba ama ma ọ bụkwa gwọọ mmadụ ọrịa, ọ na-asị ha, hụ na ịgwaghị mmadụ ọbụla. Ọ maara n'ime obi ya na enweghị ụzọ ọbụla ha ga-eji ghara ịgwa mmadụ. Ruekwa dịka m pụrụ icheta, mgbe niile o kwuru nke a, onye ahụ ọ gwara nke a n'obi aṅụrị na-agakwa n'iru ịkọrọ onye ọbụla nke ọ hụrụ ihe mere n'ime ndụ ya, ihe o nwetara n'aka Jizọs. N'ihi na mgbe a gbanwere gị, mgbe ihe ịrịba ama nke amara nke Chineke na-erute na ndụ gị, ọ dịghị ụzọ ọbụla nke ị pụrụ isi debere ya onwe gị. Akwụkwọ nsọ wee sị na nwaanyị a lara ma kpọkọọ ndị agbata obi ya niile ma chekwa ha ozi ọma n'iru. Ọ kpọkọrọ ha niile ma sị ha, nke a bụ ihe nwoke a mere m, bịanụ lee ihe o mere m, bịanụ lee onye ọ bụ onye mere m ya. Dịka ndị na-eso ụzọ Kraịst siri n'ime obodo na-alọghachi bụrụkwa ihe oriri ahụ, a na-ahụ anya ndị ha butere Jizọs. Ndị ikom nke Saika ndị a siri n'ime obodo Saika na-abịara olulu mmiri Jekọb ka ha onwe ha nụkwa nye onwe ha ihe Jizọs pụrụ inye, ka ha mara ụdị mmiri nke mgbe ebighị ebi ahụ nke Jizọs pụrụ inye, mmiri nke ga-eme ka akpịrị ghara ịkpọkwa ha nke ọzọ. Kwụsị ma chee banyere nke a naanị otu nkeji. Dịka Jizọs na-aga n'ije ozi ya n'elu ụwa, o metụrụ Nikodimọs aka, nwoke onye maara ihe niile gbasara okpukpere, rue na asị na ọ bụ taa egwu agaghị ekwe gị ịnọdụ n'iru ya, n'ihi na ogo ya n'ihe gbasara okpukpere riri nne nke ukwuu. Mana agbanyeghị ogo ukwuu nke okpukpere ya nakwa ịdị mma nke elu ahụ ya niile, ọ bụrụ nwoke onye nwere oghere n'ime ndụ ya, oghere nke Chineke chọkwara ka o mechie
site n'inwe mmekọrịta enyi na enyi ya na Jizọs. Ugbu a kwa, mgbe nzute nke ya na Nicodemus gasịrị, ya na nwaanyị a na-akparịta nkata. Nwaanyị onye dịrị njọ nke ukwuu rue na ị gaghị achọ iguzo n'iru ya. Ọ bụghị ụdị mmadụ ị ga-achọ ịnabata n'ime ụlọ gị, ma ọ bụghị naanị ma ị nwere ịhụnanya dị ukwuu maka ndị na-amaghị Kraịst. Jizọs na-egosikwa nwaanyị a na ịhụnanya nke Chineke enweghị ikpe oke ọbụla nke dị na ya, site n'inyekwa nwaanyị a otu ozi nke olileanya nke ndụ ebighị ebi ahụ nke o nyere Nicodemus, onye ozizi nke Izrel. Ị hụrụ nke a? Enweghị ọdịiche. Otu ozi olileanya ahụ, otu ozi nke ndụ ebighị ebi ahụ ka o nyere Nicodemus, onye dịrị ukwuu n'okpukpere, onye dịrị ukwuu n'eziokwu nke onwe. Ọ bụkwa otu ozi a ka o nyere nwaanyị Samaria, onye a ga-asị na n'ezie ọ bụ onye mikpụrụ na-ekpori ndụ n'ime mmehie. Biko gee ntị nke ọma. Ma ọ bụ Nicodemus, ma ọ bụ nwaanyị Samaria, ọ bụ otu ozi ahụ. Enweghị ozi dị iche nye ndị mụtaworo ihe edere n'akwụkwọ nsọ n'ebe ọ dị ukwuu, ma nwekwa ozi ọzọ nye ndị anyị kwenyere na mmehie ha pụtara ihe nke ukwuu. Enweghị ozi pụrụ iche nye ndị ọgaranya, ma nwekwa ozi ọzọ nye ndị ogbenye. Mba, naanị otu ozi ka e nwere. Ozi a bụkwa na Chineke hụrụ gị n'anya, na Kraịst nwụrụ n'ihi gị iji gbaghara gị mmehie gị niile, ma nyekwa gị nnwere onwe nakwa ndụ ebighị ebi n'eluigwe, ma ọ bụrụ na ị ga-anabata onyinye nke ọ na-enye gị n'efu. Nke a bụ naanị otu ozi nke e nwere. Mgbe anyị ga-erute eluigwe, agaghị enwe ọnọdụ dị iche maka ogo nke obibi ndụ anyị n'ime ụwa ebe a. Onye anyị bụrụ n'ụwa ebe a agaghị adịkwa mkpa ọzọ. Anyị niile ga-anọ n'eluigwe n'ihi naanị otu ihe. Ọ bụghị n'ihi na anyị bụrụ ndị bụrụ ezi mmadụ, ma ọ bụ ndị nwere akụ na ụba, ma ọ bụkwanụ n'ihi na anyị bụ ndị na-enweghị, ma ọ bụ ndị dara ogbenye. Mba, kama ọ bụ naanị n'ihi na anyị tinyere okwukwe anyị na ntụkwasị obi anyị n'ime Kraịst Jizọs, naanị n'ime ya, maka nzọpụta anyị. Naanị ụzọ m maara ka esi ekwu nke a bụ ịgakwa n'iru ịgwa unu ya, n'ihi na ọ bụ ezie na ụfọdụ n'ime unu anụwo nke a, ụfọdụ n'ime unu aghọtawokwa nke a, ma unu na-aga n'iru na-arịgharị n'akụkụ ya kama ịbanye n'ime ya, n'etiti ya. Nke a bụ omume nke ndị Juu. Ọ ga-amasị unu ịgba Samaria gburugburu kama isite n'etiti ya gafere. Ọ ga-amasị m n'ụbọchị taa ka ịbata n'etiti nke ozi ọma, ka ịbanye n'anya ya dịka anyị na-esi ekwu ya, ma ghọtakwa amara nke Chineke nke dị nye gị site naanị na Kraịst Jizọs. Ọ bụ naanị ya bụ ụzọ. Enweghị ụzọ abụọ esi eje eluigwe. Achọghị m ịma ihe ndị mmadụ na-ekwu banyere nke a. Ọ bụghị onye ọbụla mere uche ya, ma ọ bụ onye ọbụla mee ihe uche ya na-agwa ya, ma ọ bụ onye ọbụla mere uche nke aka ya. Akwụkwọ nsọ sịrị na ụzọ dị nke ziri ezi n'iru mmadụ, ma nsọtụ ya bụ ụzọ niile nke ọnwụ. Jizọs Kraịst bụ ya bụ ụzọ, eziokwu na ndụ. Ọ dịkwa onye ọbụla nke pụrụ ịbịakwute Chineke na-abụghị site na ya. Ị ga-asị, onye ọzụzụ atụrụ, nke ọ bụghị mmadụ enweghị obi nnabata. O kwesịrị ka ịnabata okwukwe nke okpukpere ndị ọzọ, ma ọ bụkwanụ ihe ndị ọzọ kwenyere na ọ bụkwa ụzọ ha pụrụ isi rute Chineke. Ị kwuru eziokwu. N'ezie, ọ ga-amasị m ịbụ onye na-enweghị obi nke nnabata nke okpukpere ndị ọzọ, ma mmekwa ka ọ pụta ihe dịka okwu Chineke sịrị dị, n'ihi na otu ụbọchị ị ga-eguzo n'iru Onyenwe anyị. Amen. Ị ga-eguzo n'iru Onyenwe anyị. Mgbe ị na-eguzokwa n'iru Onyenwe anyị, agaghị m achọ ka ị sị, anụrụ m onye ọzụzụ atụrụ David Jeremiah ka ọ na-ekwusa oziọma, ma omume gị ka m mara na m apụghị site n'ụzọ ọzọ banye. Echere m na ihe naanị m nwere ime bụ ikwu eziokwu n'ime onwe m, na ihe niile ga-adịkwa mma n'ikpeazụ, na m ga-ahụtakwa onwe m n'eluigwe. Enyi m, ị pụrụ ikwu eziokwu n'ime onwe gị, ma eziokwu ahụ abụrụ eziokwu nke na-abụghị ezie. Mgbe ahụ ị ga-anọkwa n'ebe ị na-achọghị ịnọ. Naanị otu ụzọ ka esi abịakwute Chineke. Akwụkwọ nsọ mekwara ka anyị mara
na ọ bụ Jizọs bụ ụzọ ahụ, ọ bụ ya bụ eziokwu, ọ bụ ya bụ ndụ. Ọ dịghị onye ọbụla, ọ dịghị onye ọbụla nke pụrụ ịbịakwute Nna, nke pụrụ ịbịakwute Chineke ma ọ bụghị site na ya onwe ya. Jizọs n'ụzọ ya pụtara ihe, ọ na-eji agwa ndị mmadụ okwu. Enweghị mgbe ọbụla o mere ka o zuo ezo bụ ihe ha kwesịrị ime iji nweta ndụ ebighị ebi. O mere ka ha mara n'ụzọ naanị mmadụ pụrụ iji nweta ndụ ebighị ebi bụ site na ya onwe ya bụ Jizọs. Amara ya dị ịtụnanya, nke ọ dịghị enye gị obi ụtọ na amara ya zuru anyị niile, na ọ dịghị ihe ọbụla nke anyị meworo maọbụ nke anyị pụrụ ime ka anyị ghọọ ndị a na-apụghị ịnapụta. Chineke hụrụ anyị niile n'anya rie nne. Nke a apụtaghị na anyị pụrụ ịnata amara nke ịbụ ndị nke Kraịst ma gakwa n'iru ibi ndụ anyị ka anyị siri chọọ. Bie ndụ anyị dịka ga-asị na anyị anataghị amara ma ọ bụ na anyị enweghị amara ahụ n'ime ndụ anyị, n'ihi na amara nke Chineke ekwenyeghị mee nke a. Ma amara nke Chineke dị ịtụnanya. Ọ bụ ya bụ ihe kachasị ịtụnanya n'ụwa niile, n'ihi na ọ na-erute mmadụ niile ndị nọ ebe niile nke ụzọ nke ndụ, ma na-emetụkwa ha aka nke olileanya na eziokwu n'ụzọ dị ebube. Bimoyes, okenye mara amara n'ime ihe onyonyo fim ndị nkọwa ahụ a na-akpọ dọkụmentrị, mere otu ihe onyonyo nkọwa dọkụmentrị n'ukwu ahụ nke anyị niile maara nke ọma, nke a kpọrọ Amazing Grace, nke bụ asụgharịa ya amara dị ịtụnanya. Ọ gụnyekwara otu akụkụ nke onyonyo nke esere n'ama egwuregwu Wembley nke obodo London. Ọtụtụ ndị egwu dị iche iche gbakọrọ ime aṅụrị na ikpori mgbe n'ihi mgbanwe nke e nwere na mba South Africa. Ndị nhazi nke emume a tinyekwara otu onye ukwe opera ka o sonye ndị otu egwu niile ndị a n'ịgụ egwu. Aha ya bụ Jesse Norman. Ọ bụkwara ya ga-agụ ukwe nke ikpeazụ mgbe emume ahụ ga-abịa na njedebe. Ndị egwu ndị ọzọ a nọkwa na-eti egwu mgbawa isi. Jesse Norman, onye ukwe opera, na-anọdụ ala n'ime ụlọ ndozi onwe ya na nwoke a bụ Bimoyes na-akpọkwa nkata banyere ukwe a nke bụ Amazing Grace. Anyị maara na ọ bụ John Newton dere ukwe a. Ọ bụkwara na ị mara akụkọ nke John Newton, ị ga-ama na ọ bụ nwoke dịrị ka nwaanyị Samaria. Ọ bụrụ nwoke obi tara mmiri na-amaraghị Chineke, onye kpakwara ego site n'ịtụ mgbere ndị ohu, ire ndị mmadụ. Nne ya bụrụ nwaanyị na-atụ egwu Chineke, ma ọ bụghị rue mgbe ọnwụ chere John Newton iru ka o bekuru Chineke akwa maka nzọpụta. O wee dekwa ukwe a amara dị ịtụnanya. Lee ka ụda gị siri dị ụtọ, nke zọpụtara onye mmehie ọnụ ntụ dị ka m. Ugbu a ọ ga-erutewokwa ka Jesse Norman kwa ukwe ya. Ọ dịghịkwa ndị egwu ma ọ bụ ngwongwo egwu nke ga-esonye ya dịka ọ na-agụ abụ ahụ. Ọ malitere ịgụ abụ a nwayọọ nwayọọ. Ọ na-asị, Amazing grace, how sweet the sound that saved a wretch. Ma otu ihe nke dị ịtụnanya malitere ime n'ime ama egwuregwu nke Wembley. Ihe karịrị 10,000 mmadụ 7 ndị gbakọrọ n'ama egwuregwu ahụ, ndị na-eme naanị mkpọtụ otu nkeji gara aga, dara jụụ n'iru amara. Mgbe Jesse Norman na-erutekwa na mpaghara nke abụọ nke ukwe ya, nke na-asị, It was grace that taught my heart to fear. Ndị ukwe soprano sonyere ya. Mgbe ọ na-erutekwa na mpaghara nke atọ nke ukwe ahụ, It was grace that brought me safe thus far. Ọtụtụ puku mmadụ esonyewo n'ukwe ahụ, ma ha laghachiri n'ime obi ha ma chetakwa mkpụrụ okwu nke ukwe a nke ha niile maara na mbụ, n'agbanyeghị na ọ bụ ime nkwari n'ime mmehie nakwa n'ime ihe ọjọọ ka ha bịara n'ama egwuregwu Wembley. N'ikpeazụ ha rutere na mpaghara nke ikpeazụ nke ukwe a. Ha niile kwụkwara ọtọ na-agụkwa n'otu olu ihe ha chetara n'okwu ndị a. When we've been there 10,000 years. Mgbe e mesịrị, Jesse Norman kwupụtara n'onwe ya na ya amaghị ụdị ikike nke rịdatara n'ime ama egwuregwu Wembley n'abalị ahụ, ma echere m na m onwe m maara ihe ọ bụ. Akpịrị
na-akpọ ụwa nkụ maka amara. Ha chọrọ ya ma chọsie ya ike. Ọ bụ ezie na ha amaghị ihe ha na-achọ, ma ọ bụ amara ka ha na-achọ. Ya mere mgbe amara rịdatara, ha dere jii n'iru ya. N'ụbọchị ahụ, n'olulu mmiri nke Saika, amara nke Chineke rịdatara n'elu isi nwaanyị Samaria. O wee ghọọ onye ekere ọhụrụ. Ọ bụkwa otu amara rịdatara n'ime ndụ m dịka nwa okorobịa. Ọ rịdatara n'ime ndụ nke onye ọbụla bụ onye nke Kraịst taa, n'ihi na ọ bụ naanị ya bụ ụzọ onye ọbụla pụrụ isi bịakwute Kraịst. Ọ bụ site na amara. Ọ sị, n'ihi na ọ bụ amara ka e jiworo zọpụta unu site n'okwukwe. Nke a esiteghịkwa n'onwe unu, ọ bụ onyinye Chineke. O siteghị n'ọlụ, ka onye ọbụla wee ghara inye isi. Ya mere enyi m, ọ bụrụ na ị nwere agụụ maọbụ akpịrị na-akpọ gị nkụ banyere ịmata ihe bụ isi nke ndụ, ị chọkwara ịmata ka ị pụrụ isi bupụ ibu nke mmehie gị, achọrọ m ịgwa gị na ọ bụ amara nke onye nwe anyị Jizọs Kraịst, mgbaghara ya dị ebube, ga-asachapụ mmehie gị niile, meekwa ka ị dị ọhụrụ ọzọ. Ọ dịghị ihe ọbụla ọzọ dị ka ya n'ụwa. Ọ dịghị ebe ọbụla ọzọ nke ị pụrụ inweta ya na-apụghị m n'ime ya. Ị pụkwara ime nke a taa. Dịka ị na-eme nke a, ka onye nwe anyị gọzie gị n'aha Jizọs. Amen. Ekwekọọ amagba Igbo ndị ọma gere anyị ntị. Amaara m na onye nwe anyị bụ ọbasi bi n'igwe sitewo n'ọnụ okwu ya nke taa bụ nke akpọrọ mmadụ ndị zutere Jizọs ma gọzie gị. Jizọs mekwara ka nwaanyị Samaria ahụ mata na Chineke abụghị Chineke nke na-akpa oke, nakwara anyị kwesịrị ị na-efe Jehova Chineke n'ime mmụọ n'eziokwu, n'ihi na ọ bụ ndị na-ekpere ya n'ụzọ dị otu a ka Chineke chọrọ. Ma arịrịọ mbụ ka ijisi ike tinye okwu a n'ọlụ, n'ihi na ọ bụ ndị na-etinye okwu Chineke n'ọlụ ka ọ na-agọzi. Ọ bụrụ na ị zutebeghị Kraịst, nke a bụkwa ohere ọma dịrị gị ịnara Jizọs Kraịst dị ka onye nzọpụta gị, n'ihi na ọ bụ ya bụ onye nwụrụ n'obe iji wee gbaghara mmehie gị. Ọ ga-amasị m ka ị soro mkpe ekpere a. Onye nwe m na Chineke m, anụwo m okwu gị, amataghịkwa m na ọ bụ naanị n'ime gị ka ndụ dị. Ya mere ugbu a, ana m anabata gị dị ka onye nwe m na onye nzọpụta m. Bịa were ọnọdụ ma chịakwa achị n'ime m. Ekele dịrị gị n'ihi na ama m na ịnụwo olu m n'aha Jizọs. Amen. Ụmụnne m na ụmụnna m, ọ bụrụ na unu chọrọ ịkpọtụrụ anyị, unu pụrụ ime nke a site na ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-8065-024477, ma ọ bụ site na izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, ma ọ bụkwanụ site na idetere anyị akwụkwọ ozi na Olu Ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka onye nwe anyị gọzie unu.